Ani ku neba. Eba ku no bia no. Ebu ibunu na jebe difa. Onu no na eba. Na api phone na api. Wo boss. O to efi aba no na eba. Api phone na api. Ifu mo na be tenka. E feri ke pam na akwa ya ogologo ezi. Anya nu di. Oke nka njukene gi. Ihe anyị na-eme nwe ka o si wee gbasara gị. Nke nu mọpụla akụkọ. Ọ gị agụ ụta esi bi ndụ anyị. Oh, only one juma aju. Oh. Nya, only one non kuni juma aju. Mu na etogo mu no rawo. N'ogologo. Ai kwala ya mesha ya rawo. Unu ejima si ama aju. Ibu na anu sigodi. Unu reba na apingi. Tapi ife ma mala afia. Unu ya anu di. Adi ka bugu na onu. Akwa bugu na onu. Kei mama kaba moro. Yo mo ye. Kei na sa moro. Kei bu ko srebuta. Anwa skora anwa. Abu mo no aburo ku nwazi ji egwu. Ka buru gi sisiri bazo. Baka akọrọ gị ife abụ mọrụ melu na ezuru uno mgbe gara aga egwu atụọ gị
Anwa skwara anwa. Ka ko izire bazu. Papa ke fa kada ke fa. Ada hapu guru mo saka. Ukwa ya kita ka fa no ya. Napi. Papa. Ini message la po. Nzukọ manager. Get money for this ni o de ba mo ki fe yi. Ini message. Dan ka ba no ya. Como se podia no tacar no meio, é tu uma família boa, o drama, o drama, e cabo. Olha de van ni kumbo agora. Na malon ka wan ni mais ra por fazer nada e Vai fazer nada. alguno me. Olha tu. O que é que você nem para que mande a devagar. Mande a devagar. Não quero mesmo. Você só quando não vai bom. Akuko. Ajuju ejulum. Ọkwa ajụjụ miri imi bụrụ m ọgbọ mana m na-akọrọ gị maka nna m na nne m fakọrọ m ife niile ana ụnụ matakwa ya onye na-edebe ji asị na onye nne ya nọ na-abụ onye ihe ịghọtago ife dị iche iche ụnụ chọrọ ịmata mere mgbe gboo mgbe ife onwelu ife mmerụ na ezinụlọ Okoye nwere ofu nwaanyị a na-akpọ Unakụ bụ ada ya dịka etu nna anyị siri kọrọ Unakụ bụ nwa agbọghọ topụta ma ụdị a na-akpọ asị n'enenebe ejere ọrụ ọ dịka Unakụ mechara mee nwata nwa ikorobịa ọ na-adabalị nyanya ya na megide kwuo okwu ịnụ anụ afa nwata nwoke a Ijemmili bụ nwata nwa ikorobịa gbapụtara dimkpa ịmara mgbe gboo na-eche si anụ nwaanyị abụrụ ịkpata ha ego nwaanyị mba ugbo etu nwere ike ịsụkọ nwa ugbo ugbo ahụ ị na-akọ na-egosi na onye kpọnyere nwa ha nwaanyị na agụ ha megbu ya ịghọtago etufasi eme mgbe gboo ọ dịka Ijemmili na Unakụ ọ nafana adị na mma Ijemmili were bata na bụ Okoye were mmerụ nwa akwụ niile na-acha na bụ Okoye ya na-abịa egbuo wuchachasịalụfa akwụ niile oge ugbo ruo ọ ya abịa kọgidere Okoye ugbo dị iche iche ji nwa ikorobịa ife o jere ihe niile a nwerekwa ihe ọzọ nọ ka enwee ike n'Unakụ ego niile na-abata ya aka n'ahụ Unakụ ọ na-eti ya efugo ụdị ịfụnanya dị otu a oke na-agata ọmana m dịka akụkọ siri kọọ ọ dịka emesịa onye ọzọ were bata bịa n'Unakụ Ijemmili wee chọọ ka ya gwụnahị mmadụ Ijemmili were bee nke a na-akpọ obi etiwa nwata nwa ikorobịa obi were bechaa akwa obere ọya ka emesiziere Unakụ edalụkwa be di ya ahụ ọ dịka emesịara Unakụ tụbanụ mụba nsogbu dịzi n'ebo na nwata ụmụ nwaanyị niile amụrụ ebe ahụ nkeji ebe dị bụsị die ya kpọrọ chee na alago ka die na ahụ
Never
Chebilufa taa ọkwa ndị ọya bụ ntinye ọnya ma ama anụ faga welie taa ka mụ na ha ya afụ m ga-ewere ọcha ebe a chelufa ka fata isi ka ngọrọ mma kpujie mmadụ isi ngwa taa ka mụ na ha ya afụ maka ọ na-abụ mpụta na-afụ akpafa odo mmanya na ọ na-abụ ọnya mmata anụ fa abịa bulie taa ka m na ha ga-agbalị aya mpụtazịa nnụrụ mma m nedie na-asụ ya ijum Yo te sé bueno. Así que chai. Odemma. Kanchalofa. Ta ko ya do. Ta. ¿Quién anda? Claro, no, pues ya.
onye bụkwa nwata nwaanyị a? Mba. Chelo. Hey, mba. Ngaju. Mba. Kangajua. Konye bukwane ya? Mba, azikiwa. Nga mwisi nlo. Iti mgba aje ka nga lo nlo di otu a. Nga mwisi. Hey! Akanano. Madu. Ada no na mili. Njabani aya. Ogolo sile no nya ratalonia. Ona ria racha. Aga mekuni. Kanto fe na chon. Mom, kebo di kinaje. Kebo. Mom. Ya bona kona kala kai. Gini ba kala kam. No, JJS. Ngaju ya bese. Kanje kamputa. Ngacha ebe nna agapụta. Ngaju ya bese. Ngaju ya kanje apụta. Bako. Kwa gị makpọrọ ma bịago n'ngwa m ihe chọrọ ịgwa m. Ugomma. Onye ife mkpọrọ ị na-abụrụ nwata nwaanyị abụ olamma. Afọ m ya bụ nwa ọbụna m ya na-echu m ụla na-achọ m ịnụ ya bụ nwa. N'iche ime gịnị? N'ọka inyere ụmụaka ọga ije na anọ na gị ya na-abụ na adị na mmari nụ. Chere n'ụlọ mma. Nya ị nechara anya. O nwere onye ọzọ ifo n'obodo a wee bụrụ Ọlamma. Afọ gị wụ Ndụbụakụ. Iwe na-achọ ọnwụ. Ọlamma bụ ọnwụ. Ma ụmụ nwoke onye jegoro ebe ahụ nwe nke ji ụkwụ ya lọta. Ikwutere ha n'okwu na iche ịlụ Ọlamma ọ bụrụ ọnwụ. Nwa ahụ bụ ekwensu. Emeakwa na ndụ gị dịgo ụtọ ejikwana ebe ahụ. Ikwutekwana okwu na ị na-alụ Ọlamma. Ma ọ bụrụ ya makwa na nke gị agaghị. Chakụkọ. Ekwuchago m? Agụchagokwa gị ihe nwere ike ịgwa m. Ọlamma bụrụ nwaanyị ahụ. Ọ bụrụ ọsọ gị na bụ ndị ọzọ jego ebe ahụ nwaanyị eji okwu ya na-abụ. Ngwa nawazia sị m na nwa njelu ụmụ ife nzi gị. Mma ejekwanya na mmadụ nawazia. Emechakwa ime nke dị gị mma. Mana emecha asịkwara na m agwara gị o. Asịkwara na Ugomma agwara gị. Asị gị nawazia na m ejechago n'ọka si jezi ka a na-akpọ. Ka nnabanụ. Anụchago m Ọlamma kwụ ya. Kanachi ebe n'ebe ọ dị ka unu si ụbọchị na-atọ na-abịa na oge gara Ndụbụakụ ngwa m ka ọ dị ka ibu eburu ịba ngwa gị ịnụ nwaanyị amaka mgbe ị ga-enụ nwaanyị ndị bulugo nwoke ọ bụrụ dị ụmụ abụọ na-akwụgharị ogologo ego niile.
Ismo. Ogene Ndoba. Ndoba. Ndoba ogene. Ndoba. Na no. Ndoba. Ezinfo. Yanu buiba bulaba. Hai, ezinfo. Yanu buiba bulaba. Ndokako. Ndokako mwam. Ezinfo biano buiba bulo. Ndobako. Ndofona nwa ngukon. Ogene diba. Nana nyanu. Ogene diba. Neno mwam ndobako. Hai. Ewo. Kaiba mameba. Ezinfo bianu iba mego. Ndobako. Oh, ndobako. Hey, ezinwam. Ndobako, ezinwam. Hey. Oh God. Kaiba mameba ndobako nwam. Na etu akosima. Ndobako, etu akosima. Ebe m na gị jegoro. Hai. Ebe a je ikwu okwu nụ nwaanyị. Ị ga-anụ n'ụbọchị tọta. Anyị ga-eziba gịnị? Ndobako. Hai. Chukwu. Kedu ebe dị ebe a? Ma Ndobako anwụsigo niile gbam. Ife mezili n'obodo na-abụ nke tonyetezi akpọrọ ya kpọga n'alụsị ka ha febezie alụsị nyebe alụsị nni. Ya na ụmụ agbọghọ niile ebizi n'ezinụlọ a na-efezi alụsị. Alụsị ka ijikwa n'ezu. Ilukwu ebe ahụ nwezi apa fados ka ndị ajụrụ ajụrụ. Ịghọtaghị ebe dị ya? Na bụrụzi ụmụ alụsị. Kendi mangula. Ke bia ban yuda de kwa. Bia nwanyị. Kefe ma na ịgwara nwanyị. Ọla mma ibe ọ bụ. Unu achọrọ igwe ebe ọ bụ. Akwa eme ngwa emeghela ọdachi. Maka echi amara m ka ọ ga-adị. Ọmara nwoke bụ. Ntike gburu ya. Nke a karịkwa m. Ịma ka m esi dowe ọnụ gwa nwa nkọwara nwa ya ghọtakwa na nwa epekakwana ịkọrọ ụda akịka. Ogene kpatara na achọrọ ịkọwalụ asị ka iwe onye ọ bụ. Gwani onye ọ bụ nwa m. Gwani onye ọ bụ. Gwani onye ọ bụ.
Olamma. Iru adịghịkwa gị mma. Ọ gịnị mezi? Ka iwe. Nne nwere ife mme n'obodo a. Nwere ife ọjọọ mme. Bụ na nwere ife ọjọọ mme obodo gwanụ m. Ọ bụdịkwa m mmadụ ka ọ mụọ ka m bụ. Nke bụ na nwa nwoke ọbụla bịakwara n'ebe a nnọọ ka ọ nụọ m. Nwoke ahụ na ọma mbịazi. Nke bịakwara na-abịa bịa chọọ na ọnwụrụ. Ka ọ dịrị akara ka m nwere ife abụkwa m mmadụ nne. Ojigokwa m. Ojigokwa m nne ojigokwa m. Ojigokwa m nne ojigokwa m ojigokwa m. Ma bụzi nne ya nne. Naga. I say Kailo Nubo. I don't know why I am. When I go on a fuba, come on, I got Ubo. I go to Kamaga, I nature one night called the opposite to find it. I'm going to be a fuba. Oh, love, Mamma. Oh, my child. Hey! I want to join all the women. Ucho. Wabualo. Ajo. Fia wa. Hey! Anje we kwa. Anje tego. Tego ba samu ucho. Makamono. Even this if I we don't name na ezimpo na aka na no. Ka anyị mechaa n'ihe a ọkwa ịfụ na mmiri na-abịa. Mmiri a na-eruzikwa n'ala. Na-eme ọsịsọ, na-eme ọsịsọ. Nchipụta ọtasị ọka gị ọlapụrụ gị ọnya ọ bụ ururu pụta kaka ma ọ ya atasị ọka manya ka o tinye isi ka o kudie ọtasị ọlapụrụ gị ọnya pụọ amazụ m nnọọ ihe dị ihe niile kee m ga-eme echinu m bịakọcha ekikwa na ma nwe nke mara na ọnya ntinye nwụsị kemgbe nwanne nnyaa ofukpụrụ anụ ọmarọ nwekwozi m maka nwekwozi na ha anụkwụzi isi m anụmanụ onye anụkwụzi isi m mana nke a bụ ọnya m ndị ọzọ tinyefe amụ m ga-echepụta m ga-afụ iri isi m ga-afụ isi
nwoke ali enu onugbu ali enu kedu bi pa ọkụ onugbu hey oh baba oh ha onye nọ dị ọkwa nna Mbori nne Egon kedu Azikiwe anọ ya o jekwa na-echo nta ọbatabeghịkwa ọ bụ na o nwere nnukwute ọnụ nọ n'ọfịa ahụ ọ na-achụ ọ bụ na o gburu ya ma nata oke anụ ahụ jee n'ọfịa gburu onye nkịta ahụ nata ọkwa ya unu nwoke kwụsị ime ihe ọ na-eme Azikiwe nwanne m atọrọ Azikiwe eziokwu ka ebe o mere ọsọ gidi kwa ike ọgwụ dike a na-ebu mma aga obu mma n'azụ mba ị ma ife na-eri m nri n'alụ ife ọ na-abụ ncheta ama ife m ga-eme ya bụ ife mana mkpụrụ a ndị ezi nkwọ kpụrụ nwanne anyị onye nke anyị Azikiwe ka ife ilo a ga-emefa ka ife ilo nwoke ada ekwu ihe ọ ga-eme ọkwa ndị ezi nkwọ anyị ga-agwafa na anyị nwa bụ ndị na-anọ kalife ọfụma atụrụ ụjọ bọsị ntagachi ụlọ nwere nchi iru ọgụ maka na otogo ndị ezi nkwọ bidoro ebe anyị nke ị na-ekwuzi ije ebe ka ị na-eji obi adịrọ m mma gịnị mere ka ebe ị na-aga achọrọ m iru ama oyi ịma na ndị ezi nkwọ gbọrọ nwanne anyị nwoke so achọrọ m ka anyị kpaa nkata ka anyị mara ka anyị esi wee jee n'ụsọfọ ọgụ ọgwụ adịghị mma ọgwụ dị mma eje nya bụ ọgwụ a ga-akwụfu ọbara ndụ ya efu achọrọ m ka ndị fuo mba otogo ndị achọbara ya obi ya nsogbu adịrọ emeka nche ya eche emeka nche ya eche emeka ọnya ngwa jee o daalụ ka ọ dị kedu ihe mere ndị obodo a ya ndị ezi nkwọ ji wee kpọrọ nwanne anyị nwoke Azikiwe wee kpọchie
ị ka na-ajụ ajụ ọ na ịmara na iwe apụbeghị ha n'obi nke ahụ dịrọ ka anya nọlụ nwayọ maka na ebe a kpọrọ nwa agụ aka n'ọdụ gịnị mere ha ji gbaa nwa agụ aka n'ọdụ ọ si anya bilie ka ọ nụba ọgụ anyị ga-eje n'ụsọfe ọgụ anyị ga-ebu anya unu ya ekunye ka anyị n'ọgụ uzo maka na a sị na atọrọ mọrọ mọrọ atụrụ figo fes nọ mbọsị nta so na owere nchi ọbịa ya mere Ika na ebe a na-ekpo nkụ ịnụba ife melon Gịnị mekwa? ndị aka na na-abịa ọgụ n'obodo anyị Na gịnị mezikwa? ewe onye obodo anyị tọrọ ofu onye n'aka ndị aka na nọ Ewo. Ika na ebe a na-eti ewo nọrọkwa ebe a na anụ abịa ewo Igboeke ị na-anụkwa ife na-eme n'obodo anyị Gịnị na-emekwa? ọla mma ala rigo Ọla mere o gịnị? furu efu Mee gịnị? ọ bọchagodo na ị ga na-asị m mere gịnị Ekwuru m ekwu. Ka m si ahụ nwa, ka m si enyo nwa, ọ nachiela ebe o soro bịa. agwara m gị ihe a agwa na nwa abụrụ mmadụ ọ lachi ya n'ebe o si wepụta ụwa ọ dịghị ọ lachi ya n'ebe o si bịa Ọ kakwara ya mma. na ọ karị ya ma ọ nabara ka ọ kwụsị na-egbochi ihe ọma na-abịara mmadụ Nna ahụkwana, ha hụ gị, ha hụrụ mmadụcha nwa dịka nna tụgharịkarị ka nhụ gị. Elelebe ukwu egbu ewu. Ọmụma asaa. Ya, nne, awụ gị ahụ. Ọhụrụ anyị na-egbochila anyị aka. n'afọ n'okwu ahụ afọ ya afọ ụwa ya gawa ị mara onwe m na-aghọtara eze nwaanyị bịasị anyị hapụ ọla mma anụnwa anyị jegoro je jide tọta ebe fa ji onye nke anyị aghọtara m ihe a ọ bụzara gị nọ na-ekwu ihe ọ pụtara na ị nọrọ n'obodo anya ị na-eji anya ga ahụ ihe dị omimi na-eme n'obodo a ọkwa nnukwu ihe dị egwu nke nnukwu ya ife meli bụ na unu eje na zoube ma o tigbuo ife anyị eme bụ na anyị esoro ọkpa mmụọ ya bụ eze nwanyị maka na onye na-eje anụta
nya bụ onye mmụọ na-ezilu n'akalụ dịka iji okwu ife na-ekwu iji okwu okwu eze nwaanyị kwu ka anyị eso ịnụkwa nke nkwu n'ife mere bụ na m dịka o si wee kwu na aka arapụrụ fa nwa fa nwaanyị a ga-arapụ ya onwere ibe ọzọ ọrụ ya nekwanụ m anya ebe ọ bụ na ihe ọnya nwere ibe ọzọ a na-ekwu ọkwa n'ofu mbụlanya asị ka iwe ka ebe ị nọ onye ga-edu m ụjọ Chineke nna biko n'Chukwu abịa ma nyelụnụ m aka Chukwu abịa ma biko nyelụnụ m aka chọtara ofu mbuli ife Akachukwu na-adịkwana ya n'arụ. Mbuli basita dị ife nwanne m jem ọnụ isi na nwere ihe na nwere ọkwa n'ofu mbuli ife ofu mbuli anya ọkwa n'ofu mbuli anya maka ndị be ọ dị mma wee sị ka ị bịa nwa ndị ike na-esi ndị be gị na ọ ga-adịgodo echi niile nwere n'obodo ndị nsogbu dị iche iche na ebe na-ekwu isi ọda ngwụ ofu ife ọzọ eme Hey! Alụ eme ezi nkwu Okonkwo efuo Okonkwo efukwanụ Okonkwo efuo ndị be anyị ọkwa nọ n'obodo biko bịanụ amasịkwa m ebe nsi pụtanụ biko nụ ndị be anyị bịanụ alụ eme Okonkwo efuo Okonkwo efuo ndị be anyị alụ eme ndị be anyị bịawanụ alụ eme Okonkwo ada afụsikwa n'ụzọ Okonkwo ada afụsikwa ụzọ ọkwa nọ n'obodo anyị bịanụ ndị be anyị Okonkwo efuo ọkwa nọ n'obodo a ndị be anyị bịanụ amasịkwa m ụzọ be m amasịkwa m ebe m si bịa ndị be anyị bịanụ Okonkwo efuo ndị be anyị alụ eme ọkwa nọ n'obodo a ọkwa ya alụ eme Okonkwo ndị be anyị ezi nkwa bịakwanụ alụ eme kwaba enyi m nwoke ka nsi alụ eme ọkwa nọ n'obodo Okonkwo atọkwanụ biko na bịanụ Okonkwo efuo Okonkwo gị na-eme gị ọmanya gị nwere onwe gị akị gbasa anya ịda afụzi ụzọ gịnị mee gị ịhụgo mmanya ta isi gị n'aja ka ị na-eme chekwe ka abịa chere ka abịa chere ịfụ ọgụgụ ụzọ ịda afụ ụzọ chekwe Okonkwo chekwa hei ezi nkwọba anyị alụ emekwanụ ọ bụ gị na-eme n'obodo anyị a ebe ka isi Okonkwo alụ emekwanị n'obodo anyị a iwọsị n'ọkwa ụtụtụ kwashibụ onye igwe mmadụ ekpuru isi
onye ada ngwụla asị na mmadụ anwụọ ya bụ na alụ emekwa ahụ ngwa bịa bịa nnaga gị n'ụlọ alụ emekwa anyị n'obodo a ịwọta ife ka mmadụ ga na-afụ n'obodo ndị ezi nkwọ ba anyị bịakwa na alụ emekwasakwa alụ na-emeta ha na-ekwu nke na-eme ọzọ mekwasakwa ezi nkwọ alụ emekwa na ezi nkwọ gbata na alụ Amaka, gịnị ka ikwu n'ibe na-eme n'obodo a? Amaka, Amaka, ọgakwa n'ibe mmadụ ga-anụ. Jozi ka nọrọzie na nwọpe. Ya wụ, enwere ihe njụrụ uju gị. Mana enwere ihe na-agbagwoju m anya. Olee ihe ọ bụ nne m? Kedu ihe ndị ezi nkwọ ji wee bịa tọrọ Azikiwe be anyị? Nne, ị na-ajụzi m ka ọ na-ebu ọzọ n'obodo a. Ị ma na Azikiwe na-agba nta. Olekwana ihe nta ọ na-agba na ntọrọ ha bịa tọrọ ya jikọ. Ị ma na ndị obodo anyị ndị aka na-anọ na ndị ezi nkwọ na ha nọ n'okwu kemgbe. Azikiwe chọrọ nta si n'ala anyị gafee na nke ha jidie. Nya maka na o si na ana anyị gbara nta gafee n'ala ha ka ha ji wee bịa tọrọ ya. Ị ma na m na nwanne m nwaanyị nọ n'ubi mbọsị ahụ. Ihe ụdịrị ọsọ anyị gbara egwu jide m hey! Mana ihe a na-eme n'obodo anyị ha ga-edokwa n'ihe ahụ. Ha ga-edo ya. Ha ga-edo nne m n'anya. Ihe nọ n'ime ya bụ na okwu nọbụ tupu anyị abịa. Anyị ya ebu n'ihe nọbụnụ. Mana osebụla ụwa ya emekwa ebere. Ekpedokwa enu ya bụ okwu. Chukwudị nyere anyị aka ka anyị lọọ n'ọhịa nwere ntị biko. Nzube nke unu na-aga n'okporo ụzọ amaka m n'udo dị na anyị ga na-abụ onye isi anyị onye isi kwa onwego nke mere na ka onye isi na anagwara m onye isi anyị kpọrọ anyị nzukọ maka obodo a na-akpa aka n'anọ na ha akpa na-agwa aka n'ọdụdụ. Nzube ka anyị gaa aka n'anụ ọzọkwa aka n'anụ anyị na ha ya tụ agbata onye ọgwụgwọ ha ka anyị ike ndị nna nna ya fas ndị ya na oke na ife a sị na ndị papa ogologo ime nke ejikọ n'ụkpọrọ chukwu n'ebe na-agara ike ọgụ ike ọgụ kekwa ụdịrị asụsụ dị ife a kwuo ụkwụ ọfụma n'ife na-ekwu hei ike ọgụ ibe ize ekwu okwu hei ike ọgụ adakwa n'ogwu ọdakwa n'ogwu ike ọgụ o hei ọrụ obodo bịakwa nụrụ unu hei
Akuko nwanne ọnọdụ ya bụkwa ihe gwụrụ m ike ihe a na-anụrụ ka ogbu wee nụ ka ọ da na onye na-afụ ụzọ nọkọtazi fudebe ụzọ mana enwere m olileanya na ọ bụrụ na ududo anya na-afụ mmụọ na-afụ mmadụ na ọ bụrụ na ọ bịa na ọnọdụ ya anụghị abịakwanụ n'isi njedebe ịfụgbakwa ụzọ ọzọ atụzi na alịlị o nwanne m na ọ ya adịkwa mma ka m na-anụ anya na-abụ na-afụ mmụọ na mmadụ nnọọ Ibole eme nwanne gị adịla adịrọ na bụ ihe dị ka ahụ anyụrụ n'elu gbalị ijijigharị ahụrụ anyụrụ n'elu gbalị ijijigharị mana emelenu emela ibe mele ebi na m anapụrụ ya ịka nri a na-atụkwalụ n'anyị na abụkwa na ụmụ arọ ka ihe aghọtanụ afata aka elota dibịa gbalịa ọzọkwa m nke ọ na-ekwuzi n'onu afa na n'onu ama na uru na-enwe eluigwe mana nke nwe ọ na-ekwuzi bụ ihe gwụrụ m ya bụkwala ike mana nwanne m ọ ya adị mma unu anọ n'ike ọgụ adago ogbu ike ọgụ ọ dịghịzi ekwu okwu ike ọgụ nke mma ma chịrịkwanụ unu anala echi na aka Amadioha dị ya na-eme n'obodo anyị maka ntọrọ anyị tọrọ ọla mmanụ onye bụ ọla mma atọrụla onye ke maka nwanne m nwoke faji bụ azikiwe ọ na-asị na atọrọ ụlọ mma kpachakwala anya gị ọ dị ka egwu abata agwụ n'ife a ọgịnị ekwere m anya ekwere m anya maka ihe ọzọ njikwa na ebe ahụ zite osisi na onwe onye ọzọ kpụrụ isi fa na-ekpu isi fa na-ada ogbu nke a bụ na befa bịa dị anyị ọ dị ka ụjọ na egwu abatabago n'ife a gịnị m efe dike ọgịnị ọwụna agwụ m ebe nkwụ si na nkwụ ebe nkwụ dịka olubekwa na ụdị dike bịa wuo isi dike bịa nna rụfụ na ya akwụtaga anụ ọfịa ọka mma na anyị gburu egbu ka na onwe lulu ọ ga-abala ya ma ha bịa ya bụ na anyị ga-egbu ya anyị gbufuo ya na onwe lulu ọba mgba m nwa amadi a tupu anyị egbuo ya anyị atị afụfụ besisi ya aka ebua okwu na amaka ọ ya eme dịka unu si wee kwu maka na nwa amadi a kpalụ mgbe ewu ji efu anyị egbu ya maka na eme ngwa ngwa eme ya ala ọdachi anyị egbu ya nna onye m na a ga-egbu anụ ọfịa mana anyị ama mgbuzi ya ama na-emesigo na nwere ụlọ ọba na-egbuli ya anyị egbu nwa amadi a gwakpa na anyị egbu ya gwakpa na anyị egbu ọdụ nwa ga-agba ife a ga-eme anyị egbu nwa amadi ọdụ nwa kpata na a ga-egbu ya anyị egbu nwa amadi a ga-agwa m ife a ga-eme ọmụ ga-agwa m ife ọ gị ga-agwa m ife a ga-eme
Ebe ije m ndị ọgbara ọfụrụ maka ama na aka mmụọ dị ya ife na-eme na agbara aka na ọnwụ abụrụ ya ọ na-abụ n'ihe so ya ebe aka eruzi wee gbaa afa go bunu kwa naka aro mushi obuda de kwa akwa de kwa butazi ozo ojide zimu okirikiri ga na buko sana na ali akwa ni enu agwe vai na eli ga na chota ani nke eri anya abia na kwa ndu nwoke ndu nwanyi anya na ekwu arabia ba anyị na gwara arabia anya mata vai aro kan kunu na ekwuta ani oji na yidi ka
ọ na-eji onwe akata aka oke mmanwụ ọmabụ n'ukwu ọkwa gị na-ebute nke anyị na-eri unu bute anụ anyị nye unu ọbara ma anyị nwe anụ ọkpanye m ndị ana m echekwa unu akwata ndị ezi bịawa ọra bịawa oru bịawa igbo bịawa ya ka anyị na-ekwukwanị dibịa na-anọrọ nkịtị a na-egbu anụ na-egbu ebudo na-egbu ewu na-egbu ọkụkọ na-alụ ọlụ ọ na-aga agwaele ya bụkwa na isi ọgwụ ọ gwara agwaele bụ isi ọgwụ unu mụọ n'unu ka nna gwakwanị enwerekwala oyibo ọzọ m nwere agwara unu nwa bụ ọlụ oyibo m nkalụ ka na-akalụ abara akalụzi abara ma sụọ ya odogwu dị igbo egwu ọ dịkwa mma unu bịa be m ndị ichie ọ dịkwana mma ọ dị mma n'ibe na-eme n'obodo ọ karịwa anyị obodo wozite anyị tata anyị bịa akwa ọzọ ka gị bụ anya na-abụ mmụọ na-abụ mmadụ ka ịkwa ibe dị n'obodo anyị ajụ ebe na-eme n'obodo erigo mmaka ma ya mara ebe o si nsọ ịnọrọ ebe a akụkọ esi ebe a na-abịa ịnọrọ ebe a akụkọ esi ebe a na-abịa obodo wọrọ iwu wesi anyị bịa ka ị chọọla ibe na-eme n'obodo ibe na anyị ji bịa biwe mgbe ọmụ nwoke eziokwu ya ka anyị bịa ya ka unu bịara ya ka anyị bịara ịma beliwe na iji bụrụ ọjọọ na mmụọ jee anya ka n'elu obodo a anya iwe mmenụ ka anyị malụ ọ bụrụ ibe ndozi ka anyị dozie ha bụrụ ọjọọ na mmụọ bụ onye mgbe ndụ na-agụ ha na-abịakwa ha bụ iwe na-amala aka ka a na-etulu odogwu igwe ikpeke ọnwụ karị iwe kalele kama ụmụ ekweme ajụọva akweta ọkafọ ọnwụ mmadụ erika ọ karịrị akarị ị na-ebunete taa echi na-ebunete ọzọ kedu ibe ya eme gwanụ m ha ma ndị akpụrụ akpụrụ ha ibe nwada kedu ibe ya eme ya ifugon ha ndị ichie agbara ozi owere mgba na ọ na-echiri echi a maka osikere ike awa ikwe nkụ na akịdịgba na-agbagburu eke izu ịnọ taba eke ka e kwuru n'unu ga-abịa unu ga-anata azụ izu ịnọ taba eke ka tikpo nya bụ isi ijala n'izu ịnọ taba eke ka anyị ekwu ka esi ma ọ dị mma ọ bịa kwuru egwu atụ n'unu unu ji anaba unu ọgwa obodo dị elu unu na mmụọ bụ ududo kwuru nọ izu ịnọ ka mmụọ kwuru anyị ga-eji na-achị ya ọka mma gbado n'anya ya
Nya ka ọ dị. Nya. Ije ka igwe obodo. Gbado na ya. Ka igwe obodo. Iba va bien. Akwa iba ye meme. Achimi alakan. Achimi alakan. Okwa chi na aka na agba. Abaka na agba n'udu mmiri. Agbara ka gbagburu eyi. Ideji ogwu. Iba ye meme. Mo. Iba ye meko. Avumia. This is not ta. Wabia. Unekwe vai modimma. Igbo. Ai. Gini ka nafu. Oh. Hey. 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 Oh, cheji na efe weji o. Na fifa. Cheji na efe jiri. Oh. Eso nwa yo gen. Mami ya wotaro. Nwanne m nwoke ga-abụ Cheji ga-efe weji o. Hai. Hai. na choga. Gigi. Kaya tako. Aya biago. No. Ota. Beka. Ududa. Oh. Honeta beka. Eke na wesla bia. Na wa kai bia liwe. Aba mali. Kai malo ne mano bodo. Kai ne mali bobo. Mali bobo. Onofolia. Unu mando obodo agbata obi anyị a na-akpọ ndị aka na anọ. Ndị be anyị tọọlụ nwava nwoke nwikolobịa. Farapụ ya. Farapụ nwikolobịa va tọọlụ. Famili ntọli. Nya bụ ife melini. Nya butere ọnwụ. Unu ga-abịa naba. Unu gwazi obodo. Na ife mmụọ kwuru. Ele ka o si mee. Na bakwanụ nke unu jekwa ba. Ka ije gwa ndị obodo. Kanya ka ị ga-eme. Ka ije gwa ndị obodo ibe mmanụ. Mgba gbado na anya ne. Ududa. Odogwu. Dibia. Odogwu. Gwa ndị obodo na ife m kwuru. Eje dibia. Ma gbado na anya ne. Ka ije gwa obodo ibe mmanụ. Eze mmụọ ududo nke anyị na-akwụsị anyị n'ike udo adịkwa enwe ndị nọ n'iru mana nsịkọla ejiri ada agbakọ mme
ebe na ebe zikọrịta udo adị eze nwanyị akwụli na udo ya adị udo adịgo nwezi ọ na-atọrọ na mba ọnụ nwa aka nliba ọnụ nna ya ba anyị emegbu ibe maka esi eme ya iru ọma bụ na n'iru ọma ọchị agwụ ya n'iru ọ dị n'ọfọ na asị na eme ife ka esi eme ife ọ na-adị mma wee n'ọnụ enu ife ọbụla bụ okwu na ụka dịle anyị bụ ụmụnne na abụọ anyị edozi ya taa edozighị edozi ya ka abịa ka tikpo ya bụ mmụọ isi ka onye lụọ obi ya ka udo dịrị anyị na taa ka anyị chọrọ ime udo ebe ọbụla dị ọkụ na be anyị na be unu n'etiti ebe ụmụnne na abụọ ka ọ jikwa n'oyi na taa a ga-edozi ya bụ okwu maka na aka akarịghị ụgwọ nye m onye ji eze nwanyị nye ya nna m lere onye isi agha na ka ịkpọta ada eze mmụọ na-adị ụlọ nwanyị ada nnọọ ije nwezi ọ na-efuru na mba ife ọ na ife megburu mmadụ mma ya ka anyị kwuru nshikọla eji na a na-agbakọrọ mme na nsogbu dị n'etiti anyị na unu adịgo mma onye ọbụla nọ na bie udo ya adịrị ya arụsi ike ọnwụ akwụsị ndị ịnyanya dị mma ya ka anyị kwuru taa okwu na ọdịgo na mmadụ ịgbanyakwa anyị ile ọma ka eji na-aga n'ogwu taa ka udo batara n'etiti anyị na-abụ udo adịgo anyị na-ababugo nwanne na nwanne anyị na-eme dị ka nwanne nna m metụ na ụmụnne unu aka m gagụ na-eneleziba anyị adịgo nwanne udo anyị adịgide unu ga-agbado anya ka anyị nwa gbado anya dagazienụ obodo anyị ndị aka ọfụma udo adịgo udo adịgo na-awụsịa ya arụ nye
esi na gị na ndị a si anya ahụ ya kedu ife unu bebedo wee bebe mma n'aka nne onye lụ m ọnụ ọ bụ ọnya m ka m jere necha na-apụta ọnya m amala anụ afụrụ m anụ ịmakwa na ga adị ma ọ bụrụ ọnya m amala anụ iwe na-ewegodu m nnarị aba ọnya m amala anụ na-agazikwa ifụkwa n'ụzọ bụ nkasị nkapụta wom nkasị nkapụta wom nkasị nkapụta buru m emenu buru m pịa pụta na-eti buru m pịa na befa pịa ka ifo na-ada m iwu na ngafe na ọka n'ifa wee buru m na-agara ebe m na befa n'ụlọ mkpọrọ ọfa n'ọzụkwa na-ezigbo enu anya adị m egwu sọọsị ya nnọọ otu a nke bụkwa n'ife nyekwa gị nke bụ nne eziokwu ha nyekwa m mmiri o ana m anwụkwa m nanye m nọ mmiri ọfụma ma nke ka njọ bụ na ifere mkpụrụ ụbọchị na nọ ebe a agụụ ada agụ m mkpụrụ agụrọ m ife na nọ ebe a agụrọ gị mmiri ka nọ n'ahụ ma nne ili kwụrụ ife niile na ebe a so mmiri ka na eziokwu Obinigwe ekene m gị Chineke ekene m gị oge isi chekwalụ m ofu mkpụrụ ife a ka mesi ekene ọ ndị na wee ekene ebe gị mana nsogbu adịrọ maka na ife niile a metazụ na ezigbote mkpụrụ Chukwu wee weta udo n'etiti anyị nwa ekwu m ekwu na gị bụ nwa ekwu m na gị bụ nwa na onwe ife na-eso gị onwe ife na-eso gị aka Chukwu na-eso gị Chukwu daalụ o na-eme Abaga bịa akana no okwekwanu mo okwu akana no okwekwanu mo okwu akana no okwekwanu Esi kwa piano. Afọ kwa n'ụzọ. Akana na-ekwu kwa n'okwu. Akana na-ekwu kwa n'okwu. Akana na-ekwu kwa n'okwu. Akana na-ekwu kwa. Hey, adagadu. Kevin na-echekwa kwa n'okwu. Ekwu kwa n'okwu. Ọbụrụ kwa sọ gị. Ma nwanne m nwanyị ndara ogbi ekwubego okwu. Kwa m anya ahụ. Ma nwa mgbe eke ndara ngwụrọ agabagokwu ije. Akọlụ Chineke nna dịkwa ya. Ka nga n'ugbo ka ndị akpọ mama. Ka njekwa ndị obodo. Akana na-ekwu kwa n'okwu. Akana na-ejikwa kwa n'okwu. Jele. Aja gua boleh. Nah. Apa aku nak? Aku. Nak le apa? Ada nonton ada apa? Apa aku nak? Ayo. Ben aku nak muka onumu. Na pasti onubu kai we si no dako. Adem. Kan jen choi je nchu jen tan na pata. Nso wa dro ngam ngwan. Nchọkwanụ gị n'abalị nchọka m na enweghị m chịkwa gị n'abalị ma m bịara ụlọ bụrụ m ọ dịkwa na mma nna nsogbu ka ihe na-amụlizi etu anụnwa ọ dịkwa ọma ya na o cheta ọmụlị a na-agba ama okwu so
Abu no ngole fi nwa egwa ai ko ba na ai kai no. Ne. Ya. Ifu gonye ya no. So ba dro no na dia ke na gba no gbo a na gba la na burburu. Ennam. O ifo ma na ni onye ifo ye lu oge aburu sabo nne. Onye ebe. Olamma. Olamma nke ezi nkwonu. Neke ihe na-ekwu? Nna m gwara gị nnọọ. Gwara gị nwere nsogbu. Ya ude. Akụkọ nke ka atọ kasị amarụ nna m. Ọ dị mma. Unu ga na-eme ka m gbajebe n'ime ọfịa. Nsogbu aka. Nga chọnta adị mma otu adị mma iji nna m ngwanụ. Ngwadalụ nụ. Tekwanụ. Bombo. Ama abịa. Ngwanụ nwa. Ijele. Ina sekola PhD ni. Na o ife njobi ya chọka ọ bụ. Sekola ki. Na mo ka na bugodo gi. Odi anu ole. Ifu ka lo de mo. Ifu bu ga mu ni iri ogo bo ni iri ego onye kwon. Yey, ụtụtụ. Nta. Ebife. Nta. Obutu na aban. Nta. Ha. Ka ị ma ya makata nta na lutu. Ya je dubete. Hey. Dubete. O Chineke arize gị. Ibuzala nwunye ngwana. Ebi na-ekwu. Ibuzala nne. Akịdịdị. Nyame. Azikiwe nwa m. Akụkọ ihe kọrọ m atụmatụ ga-anụnwa nye ịnụ Olamma. Sikwa gị na ọ tọrọ m ụtọ. Onye asị ka mbụ. Ọ na-atọ m rịkpọọ n'obi. Maka asọmnsọ bụ nne di. Bụrụ ma m ochie. Ya bụ na akụkọ a atọka m. Mana o nwere ajụjụ nchọrọ ịjụ gị. Ị hụrụ Azikiwe n'anya? Mama, afụrụ m Olamma n'anya nke ukwuu. Aga m enye unu ngọzi m niile. Ife m na-ekwu bụ na unu ga-amụ ozuzu oke. Mmụọ ozuzu ọya. Ọmụmụ nwoke, ọmụmụ nwanyị. Ise. A na-enye unu ngọzi m niile. Gwazịa ụmụ wee nyagba gị. Ise.
nne rapụgodo akụkọ gị na ekene a efukwa ihe mee na agbamakwụkwọ Ọlamma ewo na-ekwukwa na-apụtaba ahụnụ m akwụrụ ịpụcha ihe anya mpụ Ọlamma na nwa a ga-emecha alụ dị Chineke na ekele n'ihe a na-alụ lụọ nwoke pụrụ na nwoke ịfụnụ mmadụ ma nọ nwoke ifukwara agbamakwụkwọ agbamakwụkwọ kpụrụ ọkụ ihe eji aka mechara ya na nke a anya m nne otu niile ajị nwa Chineke mechara mere ya Chineke na ekele n'ifukwa nwoke mmadụ ligide ihe ka mmanya ma wee dịzie ka igwe na-agba Ọlamma anụ nri ifugodo nwoke topu ihe nya atọ Ọlamma anụpụ m na nke nwoke a na-agbata anụ ehe na ife nwoke n'ime anụ n'otu ihe anụ jụrụ ebe ekwesịghị ka na nwoke o ji ihe ji nwoke atagide m anụ eze n'afọ nne anyị ekwuchakwa ihe anyị fụrụ Ọlamma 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 n'obodo a nke a dịkwa egwu Ọlamma nke izizi nke ịbụọ nke ịtọ nke ịnọ